Hey, daalụ nọ ndị be anyị, ndewonu, ekene m unu. Afa m bụ Prince Odunze Odunze. Asị m ya dịrị unu mma, ụwa dịkwuru unu mma, ihe unu ga-eji wee dị ka ibe. Asị m ya akọkwuru unu na nwanne ka m hazie n'onwe m ka na-emezi ka ana m amụ anya kọọ ihe eji wee mara anyị. Abụ m onye kwenyere na omenala ndị Igbo, asụsụ ndị Igbo, asụsụ ndị Chukwu kere wee chọọ ha mma, ndị eji eme ọnụ, ndị ọma. Ekwenyere m na ihe gbasara ndị Igbo wee kwujesi ike. Ekwenyere m na Chukwu, mana awụ m ụdịrị ndị ụka ị maara, ma ọwụ ụdịrị ndị na-asị gị na ha kwere na Chukwu ị maara. Ndị ma ụka mana ha amaghị Chukwu. Mụọ na onwe m ma Chukwu, marakwa ụka. Ama m na Chukwu na-asụ Igbo, na Kraịst bụ ọkpara ya nke ọ mụrụ naanị ya bụ nwanne m nwoke. Ọ bụ onye Igbo ka ọ bụ, onye ojii dị ka m. Mana ya bụ ndị a na-akpọ ndị ọcha wee zuru ya, wee werezie ndị nka na ụzụ ha webatazie wee marịwa ya, gbanwee ma imi ya ma anya ya ma ntutu ya. Ha ji wee mee anyị iwere nke iri eme ego, a wee nọdị n'oru. Mgbe ha bịara be anyị, ha gba aka ọwa agụrụ si be ha chụwa ha chụpụ ha. Ọwa agụrụ, ha na-achọ ihe ha ga-eji wee dị ka ibe, ihe ha ga-eji wee dị mma. Agụrụ ka nkụ na be ha. Ha wee bidozie agụrụ achụrụ ha na-akpagharị na-awaba na mba ndị ọzọ, obodo ndị ọzọ. Otu ha si wee bata n'obodo anyị wee rute na be anyị. Ọ na-ewute m na ọtụtụ n'ime anyị amaghọ, a na-ekwu ha anaghị aghọta ihe a na-akọ. Mana nlechakwa n'anya, ana m emere ha ebere. Iwe ha anaghị ewe m, maka na ihe awụ isi asa ebidoro sawa ndị be anyị. Ihe akarịala puku afọ atọ, ọ karịala puku atọ n'afọ. Gaa nyocha ihe m na-ekwu, leba anya n'ime ya. N'ụbọchị dị taa, anyị nwere ihe dịka ịntanetị, ihe ha wabụ ndị ọcha na-akpọ nyocha, research. Ọ dị easy today, ọ dị ofere taa karịa ka ọ dịbu na mbụ. Na Kraịst Jizọs, ya bụrụ na enwere aha dị otu a, wụ onye ojii, ọ bụghị onye ọcha. Ihe m ji wee sị ya bụ na enwere aha dị otu a, ama na enwere ọkpara nke a mụrụ naanị ya, ọkpara Chineke. Mana ile anya na Baịbụl mgbe gboo, lee anya n'asụsụ anyị wụ ndị wụ ezigbote ụmụ Chineke nna Chukwu kere, ndị nke ya. Jizọs anọghị na mgbe a, Yahweh Yeshua jee anọdịghị na ihe a na-akpọ alfabet ndị Hibru. Jee anọghị na ya. So ihe ị ga-ajụzi onwe gị wụ ka ezi ka ihe a si wee pụta, ka ezi ka jee si wee pụta, ka ezi onye sizi na aha ewu Jizọs ka o si wee pụta. Maka na ị gaa na Latin America taa, enwere ndị na-aza Jizọs. Man City nwere playa a na-akpọ Jesus Navas. Iwee hụzie na enwere ọtụtụ mago na the more you look, the less you see. Ndị ọcha mara. So the worst fraud, I will call it, ndị ọcha mere ndị ojii, wụ Christian religion. The organized form of Christian religion with the most effective act of fraud ndị ọcha committed.
maka na dịka Desmond Tutu si wee kwu, Archbishop Desmond Tutu si wee kwu, mgbe ha bịara ha ji Baịbụl ha si ndị ojii ka anyị mechie anya ka anyị kpee ekpere, close your eyes and let us pray. By the time the Europeans finished prayers, we had the Bible and they had our land. Oh, it's just the simple truth. Jesus Christ is not a blue-eyed, blonde-haired man. And ilekwana anya taa dịka a na-eme Christmas, onye m na-akpọ Christmas, a na-esi, a na-eri, a na-aṅụ. There is nothing wrong in that. Enwe ihe dị njọ na isi na isitere n'ọnwa mbụ n'afọ ruo na ngwụsị ọnwa ikpeazụ n'ime afọ ka ị nwee aṅụrị, kene Chineke nna. Ọ gwụdo ikele Chineke na kene mmadụ ibe gị ndị ọwụ na kamgbe ihe a na-eme inwebeghị ohere gị na ha ekwu okwu ma ọwụ nnọkọ, inwe oge ezumike. Ọbụladị Chineke nna kere ihe niile kechara nwa ụbọchị ezumike, ụbọchị o zuru ike site n'ọrụ ya ma isoro na ndị na-agụ akwụkwọ nsọ. Ya mere ahụ m ihe dị njọ na ya, mana ọ wụzi magomago dị n'ime ya, wayo ejizie na-egwu ndị mmadụ. Ihe m ji ekwu ihe awụ na mụ na nwaka ibia na-ekwu okwu mkpụrụ ụbọchị na-abụ gara aga. Ọ sị na enwekwuru onye ụkọchukwu jikwere wee bịa pastọ na-asị ya na ọ laikikwara na ihe anyị na-eme na IPU, mana ọ laikighị ihe ịwa ọjị a, ịgọ ọjị anyị na-agọ. Wee wute m maka na ndị awụ nsogbu anyị na-enwe n'ime onwe anyị dịka mba, dịka ndị mmadụ. Ndị awụ nsogbu anyị na-enwe. Ndị ọcha sachara n'isi, sa washing and setting with highly concentrated shampoo and conditioner ha. Ịbịazie iwere omume ndị ọcha na-eme, hapụ nke gị, tụfuo nke gị. Ịma na nke gị wụ the original, the authentic one. Anyị na-ebu ugwu tupu ndị ọcha ewere Christianity bịa. A na-ajụkwa onwe ha ajụjụ mgbe ụfọdụ na-ajụ ndị agha na-agụkwa ihe a akwụkwọ nsọ nwa ha na-agụsị, ị na-agụ onye na-agụ ya na-atụgharị uche, ha na-atụgharịkwa uche. Ndị nkwulite ihe a na ị ga-ahụ na mgbe etinyere ihe a na Facebook, a lot of negative comment, okwu ndị dị njọ ga-esi n'ihe apụta, ga-akwụkwa ndị na-akpọ onwe ha ndị ụka. Mana Bible gwara gị na 1 John chapter 4 verse 1-4 that you should not believe all spirits. You should try them out, test them out. By their fruits you shall know them. Awụhụ akwa m. Enwere m ike ijiri akwa ịhụ m dịka onye ọgọ mmụọ. Ana m agọ mmụọ ihe awụ omenala njirimara ihe eji wee mara ndị Igbo. The fruit is what comes out of a man. The Bible said that out of the abundance of the heart the mouth speaketh. Mgbe mụ na gị mekọ ihe, a na-emekọrọ ihe ego, nri ego gị, ntụọrụ gị ashị na ihe mụ na gị na-emekọ. That's the fruit. Oh, God bless you. Oh, sister, praise the Lord. Hallelujah. God bless. Sanctimonious outward demonstration of righteousness. Ebe a ka ọ gakwara. Ọ dịghị inside. Ịtụgharị azụ ya ara nwunye gị. Ihe ego mekọrọ gị na ọ pastor ya eri ego. Say, you should not speak to the man of God like that. A lot of people anaghị ekwu eziokwu. Mana Bible say na I try the spirit. By their fruits you shall know them. Fruit wu ihe na-esi na mkpụrụ n'ime osisi na-apụta. Ọ bụghị n'elu. Fruit comes from the inside. Check every tree, every shrub, every ihe niile na-eto eto na-amị mkpụrụ. Mkpụrụ na-esi n'ime na-apụta. So mkpụrụ wu ihe dị n'ime gị. Ọwụ ha kwa iyi eji. Because Moses hapụ Egypt after demonstrating his commitment to the cause of his people. He had a chance to become a pharaoh. He sacrificed for his own people. They rejected him. So yimi ndị du ntofu du nchu ya were gawa Midian. Akwụkwọ nsọ mere ka a mara na mgbe o rutere ebe ahụ, ndị Midian ha hụ ya kpọọ ya onye Egypt maka akwa oyi, mana ọ bụghị onye Egypt. He has demonstrated that through his commitment for the cause of his people. Mana ka ihe m na-ekwu ịlaghachi azụ n'ihe wu isiokwu
wụ na nwoke a na-asị na ya agọ n'ọjị ka ihe mere ya agaghị agọ ọjị dịka ndị Igbo, onye awụ omenala anyị. Mana onye ahụ na-ekwukwesị agụrụ ọjị na-agba Krismas, ị garuo n'ụlọ ụka ya taa, ị ga-ahụ Christmas tree. Christmas tree ka o si wee pụta, ka Christmas tree si wee bịa. Christmas tree wu a Germanic pagan practice. Ndị ara, ndị na-amaghị ihe, ndị asara isi. Christmas tree na-ahụ n'ụlọ niile nwere Christmas tree na-agọ mmụọ. They are pagans. They are pagan worshippers. They are practicing paganist practices. By the mere fact that you have a Christmas tree in your house, you are accepting and openly practicing pagan rituals. Go and research it. What has Christmas tree got to do with the birth of Christ? If we're celebrating the birth of Christ, what has the tree got to do with it? Did Mary give birth on the top of a tree? So what has tree got to do with it? Have you asked yourself? Have you questioned that? How did it come into play even in the first to dominate everything Christmas today? How did it even come? Even the hijack of the birth of Christ today. Who talks about the birth of Christ? Who associates Jesus Christ, the Savior, the Messiah, with Christmas? A recent survey shows that over 70% of kids in Britain, at least, that were asked from a survey, thought that Christmas is the birthday of Santa Claus. Even how did Santa come to hijack the birth of the Son of God? For those who are religious inclined, religious minded. Yet you celebrate it even in your churches. You have Santa giving gifts and all this. You don't even question these things. And when you look at it at a deeper level, you see that the origin of Santa is European. Christ is not. So the Europeans, in their superiority and this quest for dominance, has to bring their influence to bear on Christianity, had to hijack Christianity. Just as they introduced Christmas tree. And they did. And today, all over the world, they've bastardized Christmas. They've commercialized Christmas. And we all seem to be following sheepishly. And I beg to differ. I don't. And I would never sheepishly follow. I know they follow. I know they follow like that. So count me out. I do my research. And I lead my life. And I'm proud to be an Igbo man. When the Bible said in Genesis chapter 2, God said, "Come and let us make man in our own image." Scripture even when you read down that very chapter, it tells you even how God proceeded to make man. It says, out of the earth, the clay, did he form man, the dust of the earth, and breathed into him, and he became a living being. And I tell you what, the color of the earth is this color you see. That's the color of the earth. This is the color of the earth. So I'm the real deal. I'm the original. Any other one is a counterfeit, and an expensive counterfeit. And when every human being dies, they get back to this color to go back to the earth. So I'm the real deal. Unfortunately, a lot of us black people don't even know who we are. So we don't value ourselves, we don't appreciate ourselves. And that is why we wallow in self-pity, internalize regression and oppression. We turn and we strive, we fight against each other, we can't work together, we can't come together. And that is our problem. Look in Britain today.